No. Hello. Biko nna m echeso high BP nọ. Chai ehiburu akọ ya lakwuru onye nwe. Ịhụnanya ọtọ ụwa na-arụ. Isi kpọrọ nwa ọma, nwa zụrụ azụ, nwa ọma. Very humble, nwatakịrị na-anọ na Jangolova n'ugbo ene, ụmụ agbọghọ bịa magharịga. Ga kpọrọ nwa ọma bịa meet ya m. O nwere ihe omimi dị n'ime nwa ha na mụ na nga abụọ nyopụrụ. Mụ na nga abụọ hụrụ ihe omimi, ihe ọma nọ n'ime nwa ahụ. Kemgbe ị kwere wụrụ nwa okorobịa, tọpụta okorobịa. Ime ene biznes dị iche iche. Ịwarịala nga ịchọgo ụzọ gị. Jack of all trades, enwebe biznes ị na-emebe, isi apụta. Ego niile m ji sọpọtụ ọṅụ, nothing, isi apụta. Ka ị mere ya akwa dị, ka ị mere ya eburu vu. Ịghọtaga ihe mege na-emege. Enwebe ụlọ ekpere m nne tiba aha m gakwara ebe a kọrọ nkọ ngawa otu nwanne m nwoke. Chineke meghere ya ụzọ, Chineke zanụ ya ekpere, biko nna m. Mere nwanne m nwoke ka ọ dị ka ibe. Ọ ya ka m n'otu eshi gị kpọrọ nwa agbọghọ ọma, nwanne na nna ya zụọ ya ka ọma. Bịa n'ụlọ m sị m ụlụ nne nza. Ga-esi m na nle nwa na ma m ga-alaiki ya. M sị na mụ na na-ebi. Ọ masịrị nna m, ọ masịrị m. Nwatakịrị makwara mma, ọ masịrị m. Ọ gịnị ọ dị? Ka ya bara anya gị sị m na ọwụ naanị ịba anya. Na orube 3 days ị matara nwa na nna. Somebody ji nwa ụgwọ kemgbe na-awụ ma mgbe o teela onye eji m ụgwọ. Na orube 3 days ị matara this girl. The person akpọ nwe na phone sị gị send the account number. Ya elu onwe the money. Gị were isi kwọpụga roof tie. Ya ihe iko gara m anọ m nga mgbe o mere. Gị were ịhụ na obiọma na joy nwa ka nwa nwụrụ nwanụ bịa n'ụlọ m. Kpọkete m n'akụkụ na-akụrụ m ya sị m lele. Mmata ị matara this girl on 3 days only ị matara this girl. Chetara ihe m gwara m. Asị m gị o nwere nwa agbọghọ ị ga-enweta. E nwere nwa agbọghọ ị ga-enweta. Ya wụọra gị ihe light. Ya ha na-asị iron sharpeneth iron. E nwere nwa agbọghọ ị ga-enweta. Ihe agadi ahara difficult. Na ụfọdụ ụmụ agbọghọ dị otu ahụ. Na gị lerukwa anya ma one of them. Na gị ekwekwele ekwe. Otu ugbo ego batara, ngaji ekwe ga alụrụ ya, esi m na m chekwe. Na ị na control ọ ihe gwara m. O ruo 1 month gị kpọọ ha m na phone. Sị m ụlọ nne m za gị sị na nwa adịkwa ka ọnwa ha m na-ekwu okwu ya. Enwebeghị ị na-emebe ka ị secure this contract. Ụlọ nne m za na enye na ahụ contract. Ha ewere ịkpanga n'aka. Gị ṅụọ onye ọbụla ṅụọ obiọma. Gị rụcha contract nọ ntara ego asoto m. Ọ gịnị ji ka ga lụọ nwa anọ ntara? Njuzie ọ gịnị ji ka ga lụọ nwa anọ ntara? Ọwa ọkpa isha ama ha akpọ ka ọwa agọba adịzie nke ọ gịnị mere? Gị sị m ụlọ nne na m hapụkwa n'ihe ahụ. Na nwa anọ ntara na ọwụ spek nọ. M jụọ ele ka imi ọ gịnị ka ị na-akọ? Gị sị m na m hapụkwa n'ihe ahụ ụlọ nne. Eme nwa anọ ntara kpọọ m na fonu na-ebe na ịhapụla ya na ịhapụla ya. Ya ebe m kpọọ tie eno. Nwoke ji ego ji action. Ị gaghịrị m ntị nọ. Nwa anọ ntara alụọla di, onye ọzọ ma uru ọbara alụọla di. M jụwa nsị elekwanụ ka mgbe na ọgwụ nwa nọ olekwanụ ọzọ ọ gịnị wụ ihe emege gị jikwa anya echetara m ihe gwara m messages niile sendịrị m ọ nọ na WhatsApp. Ke m mepere nhụ ke m mepere mkpu na-apụ m n'ọnụ ke m mepere mụ na mkpu. Gị sị m na ahụ ha na ị na-like ya many, na ị na-like ya very thick, big, na ị na-like ya timber and caliber, na ị na-like iji ego gba ya ju aka ju obi, na ị na-agụ ya agụ, na ị na-like ego gba ya agụgba. Ndị a na-ehugharị ehulite ya daa gbugugu gbum gbugugu gbum. M jụọ nsọ ndị kele ọ ga-adagbu nwa gịnị wụ ihe nke a? Ga-esi m na mmapụ ihe na ọ wụ ya wụ na ahụ nwaanyị pụtara nwa ahụ na nwaanyị pụtara. Na ị na-alụ ka makpụrụ ka n'ime na ebe ya ego. Mana ọ nọrọ onwe ya gị chọrọ ya gawa. Ihe ekwerekwe na nweta obi ya niile ego asozitụ m gị hụzie na ukwu ya ebughị ibu. Na-aga ebere na ya ego. Ọ lụọla di, onye ọzọ alụrụla ya. O mere m invite traditional wedding ya gakwara na m aga. Ugbu ene eju ele nne kpakọrọrọ m. Ego adịzi ego agwụla. Ego agwụla akwọla rim. O doo anya na nwoke ji ego wụ honey. Nwoke ji ego
nwoke ji mụla nwoke ji uto wụ honey ụmụ nwaanyị ga-akpọrịta ṅụ ma ndị chọrọ ṅụ gị na ha gbomgbodom ugbu a ha ga-aha ṅụ ka mmanụ aṅụ ha hagide ṅụ ha aṅụ dry onye ọbụla akwa dị n'ihi na ego ka ha tụrụ bịa once ego ahụ bịara gwụ onye ọbụla oke na ọja ngwere n'ụzọ ụla dị ya lee nụnwa nwanne m nwoke ekwuru m ekwu shu na iyi nga ugbo ihe a so na otu gift ị prezentere m ịsị m na nwa na kemgbe ikwe chụwa nwaanyị na nwa na the only girlfriend ngụ na-azụ ịṅụ gift sol ya atachana na ahụta ọwa na-arụ echewele nwanne m ọ ga-adị mma ihe m na-alaike wụ ọkpụkpụ ihu na-apụtachịrị na ọkpụkpụ pụtachịrị nọ ọkpụkpụ akpụ ntị ha akwụpụtachịrị ebe ala chọdụ m iji anya ahụ ya emega ịbịa n'ụlọ eshiri m ofe ede na ọha na mbele emega ịbịa rijucha n'oke wa afọ doshi n'ahụ ebido ha ebe a kwụsịrị na ọwa otu ụwa na-arụ onye a gwara nọrọ ehi buru akọ ya gawa nga onye nwe toruo anya n'ala ugboene ị mara atọ ugboene tụọ n'ogwe enweta Chineke si rọpụta ahara ṅụ ụmụaka ndị a na-eme ha ụzọ eju ha ebe niile a dịkwa ha fiu ka ị hapụ ifili na nwa agbọghọ ọbụla ị hụrụ n'ụzọ enwe ndị ka na-apanye ọkụ nwee ndị ka na-amụghị amụghị yo kandụl achake ihe abata nwee ndị ka na-apanyụ apanyụ Chineke mere ha ebere gị maka ha n'aka ndị ka na-abata ihe abata gị mara mee nga ọha m n'ọnụ